Fine, hey. That one's right. You know what? I'm not film na buy. You so good. The NOLLYWOOD. I'm waiting more na go. I'm waiting more na go.
OBA KPOCHAANGWULU ENUGWU onye ọmụmụ ike ji nwaga mma bụ ndị ike ịkwa abụọ ya oge nnụba maka anyị were anya nwa ụta ike ji nwaga mma obodo ọrụ anyị eze ike ihe chi eze echi onye obodo na-ayọ bụ chi eze mgbe ihe ọma ọ na-eme ka ike ayọ chi eze a na-ayọ chi eze na nkịtị ihe chi eze
Omudo Mandala. Omudo. Omudo Mandala ya mama. Wana nyogu anya. Okwana woro na blasi. Omudo Mandala. Anabana niile ga-ata maka gị ifugo go safio ana ma egwuregwu ebe a abazi mmadụ na be gị kemgbe ụtụtụ kemgbe nya biko agwana kama meke tọọ ya udo ndị ụwa dọkịta Arize Bulan kedu ya agwa ụmụ ụwa tụbara ọmụ bụ maazị ọba Arize Chukwu Bulan Ochekwa obodo udo ndị ụwa ọba KPOCHAANGWULU nke eji dọkịta mmalụ taa ka anyị na-eri nke nke ebidoro na ngasị na adịwa a wee fụtara mmata akọwa maka ọjị akọwa maka aka imi akọwa maka edo akọwa maka ọjị ọnwa ibe dị iche iche ibe nṅomi eji mmadụ ndị Igbo nwa nwoke bụ obi ekiri Ebraham ụbara akwụkwọ dị maka Igbo gụpụtakwa ya ndị Igbo wee na-akọwa n'Igbo bụ anyanwụ ndị Igbo ji afụ ụzọ onye ọbụla na-aghọtara azụ ka onye na omenala Igbo na ọ bụrụ ajọ ife n'ọnụ ya ka ife ndụ na ife aṅụrị eziokwu dị. Ana m ekene mmadụ erika ndị eze mmadụ ka igweta ncha n'ụmụeje ọ ya adịrị ya mma kene eze dibịa ọkụzụ kenekwa n'ezi nwaanyị amụwụ Chinelo Bulan lọg kenekwuo nne m mụrụ ọmụmụ bụ Oyibo Bulan omenwa nwaanyị wee kene ụmụaka Chineke nyere m kene maka esi ọmacha nne kene ndị otu dị iche iche ndị klọb mụ Ọmambara Brothers kene ndị ọnọdụ ugo kene ndị oriri na gete nne kene ụmụada ọdịnala Igbo kene iyom ọkụzụ Ifeanyị Nwangu na ndị otu ya mmadụ erika kene eze Amechi kene ma ndị uvia ma onye okwu obi mụ ọnwa mmadụ bịa ma onye budoro ekpiri Mike mmadụ erikakwa nwanne m obi ọcha dị n'ime nwee na-ayọ ndị Igbo ka anyị jidesie omenala anyị ike na ọ bụrụ ajọ ife ife ụfọdụ ji agbara omenala na ọsọ maka na ama na ya ka eziokwu dị ịda iwu ọpịaghị ịtali mete mma ogozie gị osiri na-emete mma ka anyị rapụ mmetọ nkụtọ nwanne anyị nkọcha nwanne anyị nkebi afa nwanne anyị enwe freedom of worship mmadụ kwenyere n'ụwa otu esi ekpe ndị nna nna anyị fa ma na o nwere ibe dịka Chukwu okike abịa
wee nwere ihe dị ka ọjị wee na-ekpe ekpere wee na-akọwa ife omimi dị iche iche wee na-asị ikolobịa agbọghọbịa nne nwoke gọvanọ Anambra steeti nke m Okeke ndị sinetọ ndị haus Buhari prezident Nigeria na-ayọkwu ya ayiyo ya biko ụmụnne ọkanne obuge bụ Igbo obuge bụ Yoruba obuge bụ Hausa akwa na atọ steeti wee si ka eke ibe ka o si wee kwesị eweta ejisi ka anyị ịtọ onye ọbụla were nke anụ amaala ka a na-eso okwu ihe na-eso okwu bụ ihe nke gị ihe nke onye ọzọ wee na-eso okwu ya na udo ya adị ndị Naijiria gozie ego niile mbe ndị kere alụ ndị so okwu okwu ndị na-ajụ ajụjụ ndị vidio ndị vidio dị iche iche n'afọ Chukwu Okike kere ụwa biko ọ batụkwa ya abachie ngozi a na-atụ anya erika nke n'OBA bụ nke na-evukwu ulu onye ọbụla bịa n'ime n'ebe tata were mba na-abịa mgbanwa ga-ana ọ bụrụ onye na-achọ ọrụ ọ ga-enweta ọrụ ọ bụrụ onye na-anya moto ọ na-emebi emebi ọ yazie mmebi ọ bụrụ nwaanyị na-anụ dibịa tata nke obu ọchị ya ọ ga-arịrị nwaanyị ya tụrụ ime dị obu ọchị abịa ọ ga-atụ ime nwaanyị ya na-aga ọnwụọ eji m ọfọ n'aka wee na-ekpepu na-akpọpụtụ Okike abịa si ọgwụ ọgwụ ọ bụ abụ ozu na-eweta na adị ime ọfọ tata onwezi ga-adị ime ka ọ pụọ wee jide ọgwụ n'aka wee na-aga ọrụ Naijiria ọfọ onwezi dị ka mkpachi ọbara ọzọ na Naijiria ọ bụrụ mmadụ na-ebute aka solid mana onwezi ka ọmị ọzọ emebigo ya were ọfọ ndị n'aka ọfọ nke na-ekwuru na-emu wee na-ekwu na udo ga-adị ndị Igbo jide na asụsụ Igbo aka ndị igwe wee na ofu mitin ka ejikọ aka ọnụ ka enwee mbosi eji eri ji erisi eji enwe mitin tụọ alụ Igbo esiwe na-adị mma ma Peter rie bọọlụ ije na-adagharị adagharị ekene obi wụsa aṅụrị na ihe o juru m anya wee na-asị na onye ọbụla iji obi ọcha bịa ebe a mkpu onye eyi eji wee na nke o ji bịa ya aka mma wee na-asị ugo dịga onye ọbụla dịka esi wee Igbo anyị amaka onye ọbụla jidesie omenala Igbo aka maka na ụka jupụtaziri kịta wee mezie a na-arapụzi omenala Igbo anyị na-asị na alụsị ka a na-ekpere mana Igbo bụ Igbo ndị Hausa jidere nkeba Yoruba jidere nkeba dịka o si wee dụ Igbo ọdụ bụ anyị jidesi omenala Igbo anyị aka ka ọ wee dịrị anyị na mma na-adụ ụmụ nwaanyị bụ na ụmụ nwaanyị anyị bụ nne ka anyị na-azụlite ụmụ anyị na omenala Igbo rapụ dịka nwa nwoke si wee na isi nwatakịrị nke ọsị gị 5 ka anyị na-asị obodo anyị n'obodo oyibo na-akụzi ụmụ anyị abịa na ndị ụmụ akwụkwọ na-adị Igbo eji emitin ụmụ akwụkwọ wee bụrụ na abịa Igbo a na-akwatu anyị nwawu ndị Igbo bịaji anya na-asụ Igbo ana m ayọ ndị nkụzi ka e wepụta ụbọchị eji eji wee na-akụzi ụmụ akwụkwọ Igbo n'ọya aka m otu a na-esi ya wee na-amụta wee mee ka Igbo anyị wee guzosie ana m ayọ ndị nne na nna onye nọ n'ebe ọbụla onye nọ ka ọ na-akụziri ụmụazị maka na ọ ya eme ka ha wee mụta Igbo ahụ wee na-edekwu ya ede afọ ahụ mmiri mmiri agwara
wee were ohere a wee na-agwa ndị Igbo ka unu malụ n'afọ 2018 nke oyibo kpọ 2018 n'ọnwa 11 nke oyibo kpọ Nọvemba na mkpụrụ ụbọchị nke 7 oyibo kpọ Satọde n'afịa Eke a ga-emekwa mmemme NOLLYWOOD ọzọkwa n'ebe a na-eme ya n'Uruokwe na be dọkịnta Arụizechukwu Blan udo ndị ụwa ochekwa obodo ọba Ekpochiangwulu Enugwu Monre aka ji ọvọ NOLLYWOOD Ifeọma ọvaịgọ n'arọ nke a anyị mere ya bụ na Ifeọma ga-esite n'arọ wee baa n'arọ ọfụ ise na Ifeọma dị iche iche ga-adịla onye ọbụla ma ị na-azụ afịa ma ị na-achọ ọrụ ma ị na-anya moto ma ị na-akwado ije obodo oyibo ị ga-enweta ya n'ọfọ anyị na-agụrụ onye ọbụla agbọghọbịa na nụrụ dị n'afọ anyị nọ ga-anụ dị n'afọ na-esote ya igobịa anụrụ nwaanyị ga-anụ nwaanyị ezinụlọ ọbụla nọ n'ọgbaghara anyị ji ọfọ NOLLYWOOD kwubi okwu taa udo ga-adị n'ezinụlọ a maka na afa m bụ udo a ga-adịrị gị afa m bụ ọba Ekpochiangwulu mkpocha ga-adị n'ezinụlọ gị mkpocha ndụ mkpocha ego mkpocha nwa mkpocha ihe akwakọ mkpocha ihe enwe ekpochasị anya ife ọma dị iche iche abataba nwa bụ nwa abata na bụrụ ajọ nwa ego bụ ego abata ego bata ọdụ n'eticha ife dị njọ n'obodo adị ndị Igbo ebe unu anọ na ọ ga-adịrị unu mma ma Hausa ma Yoruba o nwere ndị ya ajụ kedu ife njikwu otu a ife njikwu onye a bụ na Naịjirịa bụ akwụkwọ na-atọ ka fa ji wee kwụrụ akwụkwọ na-atọ fa ji wee kwụrụ bụ Igbo Yoruba Hausa oke dịrị mmadụ ịtọ eke enyi ịtọ onye nnaralụ ọ bụrụ ya na udo adị iwe na-ebute nsogbu bụ na ewetara oke dị ịtọ uwe onye azọrọ mmadụ na-abụ ndị ọzọ na-enweba mwute n'obi otu a ka m si aga ọfọ na mba dị iche iche na-abụrụ ndị Naịjirịa maka na ụmụ anyị nọcha n'ebe anwa dị iche iche ndị mba dị iche iche na-abịakwu n'obodo anyị ibe dị mmadụ n'obodo anyị ga-elotufa ibe dị mma na befa ga-esokwa anyị nata kpatara na onye chọba isi na be nna ya kụnye ije ewere ọjị na ọvọ agọọla ya ọvọ ije anyị na-eje nwa m ọghara agọgụ ọghara Enugu ibe dị mma ka ihe echeta were bata na be anyị wee dozie ebe anyị na-anọkwa na ya wee kọwaa omenala dị iche iche elimji eji malụ ndị Igbo anyị na-akọwa ya na ili ji ka ndị okenye na-ewere ọvọ wee gọọ n'obi wee kpee ekpere anyị aramụta nwa na-eme aka ntụtụ nwa na-eme ajọ ife nwa ngwugwu ehulehu ụmụazị anọdebecha nne na nna maka mbọsị anwa ka nne na nna na-akaba duru nwa anata kaba ji rie ji ọfụ ọ bụrụ onye nna ya nọ anọrụ n'obi wee kpee ekpere mbọsị bụrụ ma afọ agọsị ọfọ
n'obi egbu anụ bọsị aka onye nwe ụlọ na-egbu anụ olu echi bụ nkwọ ndị nwa di ana kpatara na nwaanyị na-anụ di ekeli enye n'ikpe mbọsị ọ na-anụ di gwa ọgụ ya nwoke ihe kwetakwara anyị ivu ọnwa asatọ ivu gịnị erim ji mbọsị nke ịbụ ọnya ka ndị nwa di ana na ọgọ na-eburu ji buru ọkụkọ buru mmanya buru ewu inwekwa na-evi buru bịa ọ dọrọ njọ ọ bụrụ ị nwere okwu were obu ọcha bịa ekpele gị ekpele onwe nke ndị ọgọ ugbu evi ihe ugwu ya ọkụkọ ọbụ na-eburu mbọsị anwa ma egburu ewu ma egburu evi ọnụ nwa dị a na-enwe dịka ọdịnala Igbo si wee dị o buru ya na ruo ọ na-azụ ọgbụgba na aja ebe nna ya nwaada na-azụ ọgbụgba ụmụ nwa dị ana a na-eti aja ebe nna bụ ochie onye nyere anyị ugwu ewu onye nyere anyị ugwu ọkụkọ a na-enwe ọṅụ nya na o nwere ajọ ife dị iri ji Igbo na-eji mmalụ ndị Igbo ụmụnne m ndị Igbo ọ ga-adịrị unu mma ihe ọbụla unu na-eme n'ụwa ka eziokwu buru ụzọ maka na eziokwu na Chukwu na anyị okwu asị na ekwensu na anyị abụrụ ndị otu ekwensu anyị bụ ndị otu gịnị ndị otu Chukwu ndị na-ekwu n'ọwọ ndị na-eke n'ọwọ maka onye ọrụ na-ekwu okwu n'ọwọ na-eke okwu n'ọwọ na-akpọ ndị abịa n'ala Igbo ndị a na-enyekarị nsọpụrụ eji malụ na ndị Igbo ndị eziokwu bụ ndị a na-akpọ gịnị ndị nze okwuru nwanne na nwanne asị ka eje kpọọ onye nze na ọ pụtara ome gịnị okwu okwu n'ọvọ eji si n'onye akara agụba n'ile onye nze kwuchuo okwu si asị nababịa osiri ya nababịa ọfọ nji n'aka nwere iru nwa azụ nke dị mma mkwutere ya ọ bụrụ na ị na-agụ ọvọ wee na-ekpe ekpele ọ bụrụ na ị na-ekpe na-ajụ obi ka ikpegide mmadụ ikpesie etinye na ana ọsụghata azụ tinye onye anwa gọrọ ọvọ ahụ ma ọ bụrụ na ọvọ ị na-aga ọbụ ezigbote ọvọ ka ọ zụrụ nwanne m mma dịkwolu m mma o were ibe dị mma jekwuru nwanne gị ụkwara ibe dị mma na kwute m o nwere nchọga nkọwalụ ndị Igbo maka ọfa a na-eji n'aka ọ bụrụ iwu maka ọ bụrụ onye ọbụla na-eji ọfa a na-ezu ya ezu ịbụrụ aka ji ọfọ n'ọdịnala obodo unu maọbụ na obodo unu maọbụ na mmadụ n'obodo unu maọbụ na ndị ichie maọbụ na ndị igwe maọbụ na ndị echichi ọ ndị na-eji ọfọ ndị edoro nsọ ndị na-ekwu okwu n'ọgwọ ndị na-eke ikpe n'ọgwọ ma ọ bụ na-abịa izu maka ọ bụrụ izu ọ na-eje n'iwu na aya ebia na-enye Chukwu kere mkpụrụ aka na-ese na ụfọdụ n'ime ya ọ sị na mkpụsị aka nwata bụ gịnị bụ ọvụ ya ekwugide okwuchiche okwu n'ọgwọ eme ya na n'otu ibe anyị na-ekwu tata ọ bụkwa ka o si ma ọvọ onye kwuo nke dị njọ ofu mkpụrụ aka na-eme gịnị na-alụ onye ị na-agwa mkpụrụ aka ịtọ na-alụ gị nwa ejimọfọ ọfọ mara onye jie n'eziokwu eji mụta nwa bụ anya ọgụ eji ọfọ anụ iji ọfọ dị ile ị na-anya n'aka ekpe m ụfọdụ ya na-asị kekwa n'ibe o ji n'aka ibe ọ ya ka a na-akpọ okike odu okike ọ sịghị na ya ji okike ya n'aka okike eke Chukwu kele ụwa kele ya onye ọbụla bụ onye ifu ji ọfọ na ji okike n'aka maala ife ọ bụ onye nze ya ka ọ na-eji ya n'aka ọ na-ịtọ mbọ ịtọ weta n'iru ọbụla ịnọ ya ka a na-akpọ eke oye afọ nkwọ ndị ụka tụgharịa ya sị n'afa nna na nwa na mmụọ nsọ amen.
eji m ohere a mmemme Ngenovuulu wee na-ayọ ụmụaka ka unu nwee nrube isi n'ebe nne na nna unu nọ, n'ebe onye tọrọ unu nọ, atụmatụ ndị nne na nna ba nọ maọbụ nne ba nọ maọbụ nna ba nọ. Ruberie isi. Nwa ọbụla kpọrọ nne ya na nna ya iyi amagwo na ọ ga-amụta nwa ga-akpụ ya iyi. Ma nwa ọbụla rubere nne na nna ya isi amagwo na amụta nwa ga-erubere ya isi. Eji m ohere a wee na-ayọ ụmụaka ọbụla, onye ọbụla ma na ya kpọgwo nne na nna ya iyi ma o tie n'ive ma o mee ya akaja na kwesịrị ekwesị, ghara ịba azụ kịta ị na-anụ unu m ka ije si gburu ana si nne na nna gị fa gbaghara gị n'ọfa bụ Chukwu ịhụnanya. Onye ọbụla nne na nna ya bụrụ ọnụ Chukwu abụghị. Ma ana m ayọ nne na nna nwata were aka nri tie nwata ibe were aka megịnị kpọrọta ya. Ndụmọdụ ka ị ga na-adụ ya abụkwanye ọnụ, maka na nne maọbụ nna bụrụ nwa ọnụ na-eme nte emigbo erikwa amosu. Na maka eme a ga na-ebikwa ya ka ị na-ebikwa nwa gị ka ị na-ebikwa nwa onye ọzọ. Agbakwana nwa gị akwa ọkụkọ, nwa onye ọzọ bụrụ akwa ọgazụ. Ịmarala isi gwa nwa gị were ya nwe otu ahụ nwa onye ọzọ. Nwa ọbụla a mụrụ nne ekurie n'aka ọnya nwe, ọ na-enye ya ala ọnya nwe, ọ na-adọ ọdụ ọnya nwe, ọ na-akwụ ele ọnya nwe, ọ na-atụ ọkpa ọnya nwere. Ọ gwụsịrị ọkpa ike gaba ije ọ bụ ozi nne na nna ya nwe, ọ bụgoro nwa ọra. Onye ọra bata nwa nkunye igwe mmiri ọgbajekunye ele anwa ka gị bụ onye a ga-efu nwa ebe ahụ ọ na-eme ihe dị njọ, ime gịnị ịdụ onye ọdụ asụa na ọ bụrụ nwa gị. Wee na-ekene Igbo ndị ọma na-ege m ntị si na ọ ga-adịrị unu mma. Ife ọbụla onye na-eme n'ụwa bụ ezigbote ife, Chukwu na ọdịnala, Chukwu okike abịama na ọdịnala ga-akwụdola onye. Maka Ngenovuulu si na ya bụ ụlọ na eburu ọghọm. Uru a ga-eso nwoke niile ndị bịara ebe a, nwaanyị niile bịara ebe a, ndị na-abịara ebe a, ndị nọ n'ụlọ, ndị n'obodo oyibo, maka ọ wụrụ iwu na mmanya na-abịazụcha nọọ ka o si dịla onye. O nwere onye obi ya dị ka ya jee ikekwe ọbụla ọ nata nwụrụ n'utu ọrụ ọ na-alụ maọbụ ife ọ na-eme maọbụ na arụ adịrị ya, mana ọ ga-eme gịnị? Ọ ga-adịrị unu mma ebe unu nọ. Ugwu anụmanụ bụ ọbakpocha ngwụ n'ezinụlọ m mma. Dịrị ndị onyonyo ma ị na-ese nke obele ma ị na-ese nke nnukwu, dịrị ndị NOLLYWOOD, ndị eji mmalụ Igbo, mmalụ Naịjirịa n'ụwa niile. Mmadụ dịka Zinab Uwezuoke, Emeka Ani, Amaechi mmụọ na Gọlụ, Remi Ọrajianya, Ayaka ga-eji mmalụ Enugwu Ukwu Ugezu, ma Ndubisi Ọhaneme, dịrị ndị ejikọ NOLLYWOOD dị iche iche ma agbagbo dịka izu, ma Chinedu nke onye Ọka ọlọnlọ, ma Boz onye Nnewi, Peter Idochie, Mr. Ibu, ndị NOLLYWOOD erika. Ma nwanne nwoke bụ Chukwuma ọ ya adịla mma. Ndị nlote kpọọ afa n'ime utere kpọọ afa were na-ekene nkenere nwanne unu ka unu wee kene ndị ọzọ niile, wee na-ekene ndị uru okwe mụrụ m, ndị Enugwu Ukwu mụrụ m ka na-ara gị isi aka bọsụ, kene ndị nze,
kene ndị ọgaranya dị n'Enugwu ukwu ma ndị ogbenye ma ikolobịa ma agbọghọbịa ka onye na-emegodoro ya mma ma mmadụ ka Bakasị nke na-eme ụwa ji anụ unu mmadụ ka Chibike nke na-eme ụwa ji anụ unu mmadụ ka ọnwa Mmadike kene ndị otu orimi na aka etenne wana ekene nne m mụrụ m ọmụmụ bụ oyibo Blan omenwa nwanyị onye bụ ukpo ma awọji mafta nne m ọmụwụ udo ndị ụwa kene ezigbo lọlọ m ezigbo nwanyị m bụ Chinelo Blan mmiri m ụmụ abala kene ụmụada m Obiọma Blan Obi Ekunia Kemakọna Mmesoma Chukwu Ife Chukwu Ife adịgo mma n'ọdụdụ nwa nwoke bụ Nweke a na-asị kezi ka nsị kpọcha ndị ọzọ kpọcha ya ma Nweke ọ mgbosi iji mụ ya ka eji mara ndị Igbo afịa na-azakwu ọnụ abụ Chukwu wee kene Osilora Mama Kesi ọmalịcha nne kene ndị niile so wee gba ọga na Ngenovulu kene dibịa Ngenovulu Samochi kene ndị niile so agba ọga kene Onowu m ọzọ Anekwe mmadụ erikakwa kene ndị klọb m ndị Ọmambara mmadụ ka Presido Onyema kene ndị klas kene Ifeanyị Nwangwu Iyomakụ wee kene ndị klas niile ndị Ọmambara niile kene ndị nwoke na ndị nwanyị ndị ji ọfọ were ekwu okwu n'ala Igbo ndị na-eke n'ọfọ ndị na-eri n'ọfọ ndị eze ndị igwe wee si ebe onye anọ na ndị nlote ndị melotere mmadụ erikakwan onye melotere kpavia ndị ji abịa na mkpọrọgwụ azọ ndụ ndị ji ogwu oyibo azọ ndụ ma nwoke dị ya ma nwaanyị dị ya maka onye amadị n'iche n'iche ndị ji okwu ọnụ were azọ ndụ ọ ga-adịrị onye mma wee dịrị mba ụwa niile mma n'ọfọ ka m ji n'aka wee kpọkwu Chukwu oke abịa ma kpọkwuo nna Ngenovulu ka ndụ dịrị onye elu dịrị onye ala ka mmemme nke afọ Ngenovulu anyị mere n'arọ a ka ọ bụrụ ngozi na iwe nṅomi na ife ọma na ihe tọrọ atọ dịchasịala onye ọbụla